Nke a bụ maka agba nke ịbụa, ife gbasara nwaada, nwaada obodo. Ị bịa n'ala Igbo anyị, obodo ọbụla nwere ife a na-akpọ nwaada. Okwu nwaada n'obodo, ọ bụrụ ife akwụ ọtọ were ekwu. Anaghị ekwucha ife gbasara nwaada n'obodo maka fanwa bụ otu ewuwere n'obodo si ekwu na-atụkwa alo ife ga-eme n'obodo. Nwaada obodo bụ ụmụ nwanyị niile amụtara n'obodo ahụ, ma ndị nụrụ di na mba ọzọ, ma ndị nụrụ di n'obodo ahụ. Nyanwa ka a na-akpọ nwaada obodo. Ife dagharịa achọrọ nwaada, ife dagharịa n'obodo achọrọ ụmụ nwanyị. Ọ nya bụ na ụmụ nwanyị siri ike. Nwaada obodo a na-akwanyere ya ugwu ma taburugbuo, a na-akwanyere fa ugwu, ezigbo ugwu pụrụ iche maka ife ha na-eme n'obodo. Ọ nya ha bụ ma taburugbuo, nwaada so akpa alo ka obodo ga-esi wee gaa n'iru, ka obodo ya ga-esi wee gaa n'iru, ma ndị anụrụ na mba o, ma ndị anụrụ n'ụlọ, fa gbakọọ fa akpa alo, tụta alo ka obodo ga-esi wee dị mma. Fa mechazie ya bụ ife, fa eme gịnị? Fa ga-abịa igwe na-achị obodo, gwa igwe na ife ha bụ nwaada kwekọrịtara. Atụnyechi anya bụ ife na be igwe, fụ na ya bụ ife gaziri, eme gịnị? Ewuwe ya bụ ife ahụ. Igwe na-atụkwa ụmụ nwaada egwu maka o nwere ka ife ga-esi wee dagharịa n'obodo, nwaada asị na fa achọzighị ihe. Nwanne m, ma ikwere ma ikweghị, iji ekwete n'okwu nwaada kwuru. Ma taburugbuo, nwaada na-asụ ọtụtụ ife dị iche iche. Ọ bụrụ nwaada na-emezi ugbu a, ịyafụ nwaanyị ọ nọ na social media gbara ọtọ na-emeghere ife ọ na-emeghere. O meghere iche ọ nata unu asị na ọ bụ nwaada. Nwaada ugbu a zi ife a na-afụtazi bụ ndị ji ego. Ịbụ ha na nwaanyị jide ego, ọ dịzị ha ka iji eme gịnị? Ije na-ekwuzi ife na-eme n'otu ada. Anaghị eme ya eme. Nwaada anaghị ete afọ ime. O nwere ọtụtụ nsọ dị iche iche nwaada na-asọ, nya mere eji wee kpọọ ya nwaada. Ọ bụrụ ndị a na-amaja anya, nwaada na-adị eyi gọọmenti na-achị obodo egwu n'afọzie nke na-achị gburugburu niile as steeti gọvanọ. Ife dị na nwaada abụrọ ife a na-akọcha akọcha, mana ka ị bụ nwaada, ka ka isi were eme n'obodo gị, ka alo a na-atụta maka ọdịmma obodo. Maka nke ikpeazụ a, ife na-eme n'obodo anyị, anyị a na-asị ọ na ụmụ nwaanyị anyị anọzighị ya bụ ife na-eme, wee na-eme ya bụ ife, wee na-emebi obodo. Arụ dị iche iche a na-eme n'obodo. Ụmụ nwaanyị anyị orugoro mgbe eji eji wee mee gịnị? Wee ife dị n'ubi. Orugo mgbe eji eji wee mee gịnị? Maa ji n'ume, kwue na ya bụ ife na-eme na obodo anyị na ya achọzighị ihe. Ka emee ngwa ngwa wee meghara ọdachi. Ụmụnne m, aga m ekwu n'ọtụtụ okwu. O nwee ife ị nwere maka okwu a, biko deere ya n'akara edemede ma gbasakwara m ozi ya. Aka m bụ onye nke unu, Maazị UC. Ndị nke m, ndewonu.